Akwụkwọ Ihe Mere nke Mbụ, isi nke anọ. Ụmụ Juda bụ Perez, Hezrọn, Kami, Hur na Shobal. Rea nwa Shobal mụrụ Lahat. Lahat mụrụ Ahumai na Lahad. Ndị a bụ ezinụlọ ndị Zoria. Ndị a bụ nna Itam, Izrel, Ishma na Idbash. Aha nwanne ha nwaanyị bụ Hazaleponi. Penuel bụ nna Gedoa, Eza bụkwa nna Husha. Ndị a bụ ụmụ Hur, ọkpara Efrata, nna Bet Naara Lehem. Asha nna Tekoa nwere nwunye abụọ, Hilia na Naara, mụrụ Ahuzam, Hefa, Temini na Haahashtari. Ndị a bụ ụmụ Uz na Naara. Ụmụ Helia bụ Zeret, Lezoha na Etna. Etna mụrụ Anub, Zobebe na ezinụlọ Ahahel nwa Harum. Ma Lebaz nwere nsọpụrụ karịa ụmụnne ya. Nne ya wee kpọọ ya Lebaz, na-asị, N'ihi na m gburu ya n'obi mwute. N'ihi na m gburu ya n'obi mwute. Lebaz wee kpọọ Chineke nke Izrel na-asị, Ọ bụrụ na ị gọzie m n'amara, meekwa ka oke ala m baa ụba, ọ bụrụkwa na aka gị dị n'akụkụ m, ọ bụrụkwa na ị chọrọ, a ga-anapụta m n'ihe ọjọọ, ka m wee ghara imerụ ahụ. Chineke wee meere ya arịrịọ ya. Kelub nwanne nna ya Shua mụrụ Mehir, onye bụ nna Eshtọn. Eshtọn mụrụ Bet-Rafa, Pasea na Tehina, nna obodo Nahash. Ndị a bụ ndị Reka. Ụmụ Kenaz bụ Otniel na Zeraịa, Hatat nwa Otniel, Meonotai nwa Ofra. Siria mụrụ Jekọb, nna ndagwurugwu nke ndị omenka, n'ihi na ha bụ ndị omenka. Nwa Keleb, ụmụ Jefunne bụ Iru, Ịla na Neam. Nwa Ịla bụ Kenaz. Ụmụ Jehalelel bụ Zif, Zifa, Tira na Asriel. Ụmụ Ezra bụ Leta, Mered, Efera na Lalọn. Ọ mụrụ Miriam, Shammai na Ishba, nna nke Haran. Eshtemoa nwunye ya, Luhudeli mụrụ nna Hedoa, Heba nna Shoko na Lekutel, nna Zanoa. Ndị a bụ ụmụ Bitia. Ada Fero onye Mered mụrụ Naham, nna Keila bụ ụmụ nwunye Hodaya, nwanne ya nwaanyị nke Eshlomoi onye Makat. Ụmụ Shimon na Telọn. Ụmụ Ishii bụ Zohat, Amọn na Rina, Bet-Hanam na Ben-Zohet. Ụmụ Shela nwa Juda bụ Er, nna Maresha na ezinụlọ nke ndị Leka, na Laada, nna nke onye na-arụ ọrụ flax dị mma n'ụlọ Ashbea, Lekem ndị Kozeba na Joash, Saraf ndị chịrị Moab, na Jushabi-Lehem. Ndị a bụkwa ihe ochie. Ndị a bụ ndị na-akpụ ite, ma biri n'etiti osisi na ogige. Ha biri n'ebe ahụ n'ihu eze maka ọrụ ha. Ụmụ nwoke ahụ bụ Zerak na Shaul. Ụmụ ndị ikom Simiọn bụ Nemuel, Lamin, Shalom, nwa ya bụ Mibsam, nwa ya bụ Mishma. Ụmụ Mishma bụ Hamuel nwa ya nwoke, Zakua nwa ya nwoke na Shemaya nwa ya nwoke. Shemaya nwere ụmụ nwoke isii na ụmụ nwaanyị isii, mana ụmụnne ya nwoke enweghị ọtụtụ ụmụ nwoke. Ezinụlọ ha dum adịghịkwa ka ụmụ Juda. Ha biri na Bịasheba na Molada, na Haza-shua, na Bilha, na Ezem na Tolad, na Betua, na Homa na Ziklag, Bet-Makabot, Haza-Suim, Bet-Bira na Shaaraim. Ndị a bụ obodo ha ruo mgbe Devid chịrị. Obodo ha bụ Elam, Ain na Rimọn, Token na Ashan, obodo ise. Obodo niile ha gbara obodo ndị a gburugburu ka e kewara ha nye Bel. Ndị a bụ ebe obibi ha n'ọkwa nke usoro ọmụmụ ha: Bel-shobab, Lamlek na Tusha nwa Amashaị, Joel na Jehu nwa Loshibia, nwa Seraịa, nwa Asel, Elioenai, Jeshonaya, Asarel, Adiel, Lasimiel na Benaya. Ziza nwa Shifei, nwa Alọn, nwa Jedaya, nwa Shim, nwa Shemaya. Ndị a bụ ndị isi a ma ama n'ezinụlọ ha ma mụbaa ụlọ nna ha nke ukwuu. Ha gara n'ọnụ ụzọ ama Gido, n'akụkụ ọwụwa anyanwụ nke ndagwurugwu ahụ, ịchọ ebe ịta nri maka atụrụ ha. Ha chọtara ebe ịta nri mara mma ma dị mma, ala sara mbara, dị jụụ ma na-eme nri, n'ihi na ndị Ham bibu ebe ahụ. Ndị a, ndị a kpọrọ aha ha, bịara n'oge Hezekaya eze Juda bibie ụlọ ntu ha. Ndị bi n'ala ha na-awakpo ha ruo taa, ha wee biri n'ala ahụ, n'ihi na e nwere ebe ịta nri maka atụrụ ha. N'akụkụ ndị a, narị mmadụ ise n'ime ụmụ Simiọn gara ugwu Sia, Pelatia, Nearaya, Refaya na Viziel, ụmụ Ishi, bụ́ ndị isi ha. Ha wee merie ndị Amalek fọdụrụnụ, bụ́ ndị gbapụrụ agbapụ, ha wee biri n'ebe ahụ ruo taa.